Subscribe to Safety Mode TV. Huh?
Why
wodolo oji babonaga fana sasanis walo ya kengi malo abadi wa peke wali kulosi wana oyo bonogo oji babonaga oje wodolo kabujekana wabona magasi mojo na magano la wanamu waso karija idati ndo wasa jikeme wasa jikemu wa oyoro waso karija waso ijigbo wanaga akuswa nabu nakweba iwo jide kube waso ijigbo wanaga Ojewe mo kodolo, oje mu kedolo. Chifu Fabian Maruse. Oje chuku wadolu dolo. Fabian Maruse. Oji pide mo kodolo. Oje jibo bonaga. Japan International Market. Mohanebu. Wakene mo kodemo mwari. Akwakwa fakina su Japan jibo bonaga. Namaneba. Wati mamo dirina. Nakanu kina chweto. Wote jibo bonaga. Wate mukanodo. Wachif. Findanis kozaweka. Wachif. Nato findanis kozaweka. Wati yokuna mbabu. Dika jeje. Wagisi zinanu kusidati nina. Wati yokuna mbabu. Waya muna walona kisi zidati ya kiji wawonaga. Waya mbabuna unamu. Wakaba mbabuwa. Webu mechu kuzo. Waya mbabuwa nina. Iwi melodika. Wadi yanga nibida. Nadina nibida nina. Wachune makonogu. Iwi melakalia. Iwi melodika. Why can I join you for whatever? I go back to them with a group. Why them with a suka? Why can I say? Chief Fanny Bozo. Why am I so when I'm suka? What's up? What's up, Bodos? Nadina Limita di Bagana. What if I'm Oza kuliye wana suka, oge jibo bonaga. Wabana suwana wana suka bonagu. Ikeke nusuka jide kube, oge jibo bonaga. Akuchi
nwoke ji gbogbo n'aka maka ya laiba mmanwụ ojewe m obodo ọka oje m ugana oge ifeanyi chukwu anagbo onye mụdoka n'obodo ọka nwoke dị na Anambra nwoke ji gbogbo n'aka o chiri ọzọ dalidatu ọzọ bịanunie ọzọ nwanne mara nwanne ya ọzọ weneta ụzọ na ndị be na-agba ọgwụ niile ọzọ ji gbogbo n'aka n'ebe dị ka gị na-achụ ego gị nwoke bara mmanwụ ndị melọgọ wee riri nne ọzọ dalidatu money na Japan osinatu dike na gbogbo onye na-emekọ dije bụ ya ndị ji gbogbo n'aka kabugene bechif jonifeyi onye gwegolo wenu n'enugwezike na Nsụka Ogubenego na Jakarta niile CEO Billion Global Services the Billion Exchange Ologide na-change dị ego odogwu na Philippines Billion onye ego Wagubu members Happy Brothers International Wagubu member Happy Brothers International Kulo na Philippines Oge ji gbogbo n'aka Asabatu odogwu Billion nwanne m Billion ji gbogbo n'aka CEO Great Love Anto Nigeria Limited oge anaghị isojeje obodo oyibo na amadi iji gbogbo n'aka nye nwoke mere karịa agbapụrụ egwu kemụ kenezi ya weche na wefọ dike aka uche deti onye bụ ikwe aka na Anambra steeti CEO uche beti king uchodogwu CEO ofekesi change dike ji gbogbo n'aka Asabatu odogwu nye nwoke mere karịa ose biji gbogbo n'aka ose jụrụ Chukwu osita dị mma
Chibuzo Mogolo Ọgbọ́dọ̀gùn lọ́gùn Ọgbọ́dọ̀gùn lọ́gùn Ọgbọ́dọ̀gùn ìfàdà Sẹ́mọ̀dì lọ́gùn Ọgbọ́dọ̀gùn lọ́gùn Sẹ́mọ̀dì lọ́gùn Ọgbọ́dọ̀gùn na South Africa nínú Ogeji
ego agbaghị iwe katapila eji alụ ezi igwe ji gbogbo n'aka igwe okobi ya igwe ayọkọ nwanụ n'obosi nwoke bara mmọnwụ onye ụjọ na-etiri mmọnwụ ogidi onye ma obodo ezi ya chifiribe ya n'eke Sakatumba jikela Sakatumba jikela oloko Gabana no jinezi yako Wakaji wafanaka Ogala ya ndajenu obayosi Kazi zinezi yako Wabuye Wendezi janela CEO Sakatumba jikela Mahaneba Wakana tumasani sibasi Sakatumba Abiji wawanaka Wasimuka neriye Lolo lovina Wakwito saneke Wasimwaswolo waime Wakiri cheki Wakoni malobi iya Mahanebu Aji wawanaka Wasina yuja netromo Wane mekoni jamoya Anobagote kampawase Wekene Wekif Wasitanima Wasimanjaneka Balafel Onweke Netis wabalaku Wabalaku mana netiyaku Roke mabati Watisi Sake Osake mekuru Najila nimite Alogi natu Jakuzi Nashewa Iwe jechono ma Osake ni babanaka Wembekene Wachif Wembeke chukude Ogwe afyeze kadebe Wenugoza lankanu
gbogbo n'aka dawakunu dawo kaila na gbogbo ani gbogbo wiwe danakala tuna mabu safo oyolo mma n'ebe ijele subuye haba Subscribe to Seskimo TV. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.